Bread ka akọọla m. Ihe ka ọ ihe akpọrọ bread, ọ bụrụ ihe a na-eme a na-eme n'ụlọ bread ebe ebe ụzọ shed ịmụ bread. Ha kpee bread, ihe ahụ ihe wụ bread, kwuo taa. Ee, mgbe m ihe ka emere na. Ee, ọ dị mma. Diboma, Ee. Darling, no bread. Huh? Asị m ọ bread. Ọ bread. Ala ilu. Ọ bread, ọ dị bread. Nleta m ma ọ bread. Ee, ọ dị ọ dị emene nke ọ dị ahụ, emene nke ọ dị ahụ. No mistake, I make mistake now. Look at this. Ọ wụrụ. Nle m ma ọ bread. Ele ka ịkpọwa ndụ ka ego kpakpakpakpakpakpakpa nwa mkpi. Ọ wụrụ. Ya wụdụkwa bread. Awụ uke. Ele ahụ awụ ihe awa achịcha. Ihe mere na o si gị n'ọnụ eze ọ ga-ajiri gị ọnụ adịkwa gị n'ụtọ ya. Asị gị chọọ ọnụ gị ese. Ya ehiele bread o. O ji eri erie. Ụtọ akwara achịcha achịcha. Ụmụazị bego ekra achịcha takwa gị achịcha n'ahụ. Na nnu kwuferekwe ya. Bread ma ebe esi esi bread m. Ei, o ruola ya ka agụ. Efe ekele bread si eri ata m bread. Asọ bread ndị nne eme a na-azụji sacha. Agaghị m ata n'ofe. Isi tada ya. Iluru elo. Agaghị m ata O eri agụ. Echetachara m otu ihe o mere mgbe mgbe anyị gara Anambra. Gị na onye kwuru. Oge ọ mgbe m gara nkuku nwa na Anambra steeti. M gara gaa kuo nwata na Anambra steeti. M ruo ngwa. Otu ka ha nwere bread nyere m tawa bread tawa bread tawa bread nso agara m ala. Ọ bụdụkwa mmiri agara m ala ụlọ anyị. Ha sị ele ebe bread. Nsọ na ele m gị kpatara ha ji m mbanye. M lawara m agaghị m ata bread. Ntacha ke m tara ofe echi m na-anọpụta n'ụzọ ga. Ya esibara n'ukwu m. Ọchị gbasie egwu. M jie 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 ya sị mba o. Ayo. Jie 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 ya sị mba Ị o. na-eme gị ka ime lebọ. Otu ijiri mara eme. Ọ, agbakọ megbule mbụ. Eme ka ọ na-apụta ya na-achị azụ. Eme ka ọ na-apụta. Mgbe m na-agasi ike ya aka njọ. Mgbe m na-akwụ ndebala anya mezie ya ka ndị mmadụ abịa. Nke ga. Nke gị isi. Abee. Nne m dị ihe nlu. Ee, bọmbụ. Ahụ na m ihe Yoruba na-akpọ ọbọlị. Ntọkwa ya n'ala otu ahụ. Ya gbọtọrọ. Ya gụzuru oke ihe. Ya gbọtọrọ nwata Anambra gasị ejere ya hụ ya otu ibu. Ee, onye mere ife a? Onye mere ndọ mmanya nshi Ala ekwe nyekwa ya kashi. Onye tọgbọrọ ife Ala ekwe nye ya otu nnyo. Agafesikwa m nnezi anya wee bụrụ nnọọ echekwa nnọọ ogede. So ụkwụ m Bịa, agbara ebere kwe ha ogede gbaa ya gbaa ya ọchị. Ogede gbakwa ya ngada. Ọ bụrụ eji eji shi ma gị egwu egwu. Mene m bread. Mene m bread. Echere m isi ọwọ gọt. Nke ahụ wụ ọsọ wụ lee ha na-akpọdo ọsọ wụ echewole m chere m ewere bread. M were m bread. Iruru.